Ọ Chinedike Edeze nke a na-etu Akị, nke a na-etukwa MFR. Unu lelee Ugwumba nke ọbụla ị nọ, ọ bụ Ugwumba, ma ọkwa na Ugwumba wụ ugwu onye. To the success of this festival. Kwenu. I say a big thank you Ọ to you ga-adịla unu all. niile mma. Isi ije anyị, anyị abụrụ politicians, anyị abụrụ PDP, anyị abụrụ APC, and anyị nwere intention ịbụ PDP ma ịbụ APC. Intention anyị bụ ikpokọta anyị Igbo ọnụ, never a common front, because anyị believe that a house divided among itself cannot stand. And anyị Igbo ni anyị nọ taa bụ ebu ahụ unu medebe ka o jedebe. Ọkara nwe ife ọfụ mee n'ala Igbo since after the war, because akara mfụ na onwe onye bụ isi n'ọchịchị bụ na Anambra, bụ Imo, bụ Hausa, bụ ebumnobi ya bụ ka anyị Igbo gaa n'ihu. Sọsọ anyị bụrụ bụ onye bịa chọọ ka ọma nke weta kweta na bịa abatago m na bịa dịkịta na abụ ụlọ, somebody that was part of the founder of this country. Mana o nwere ndị bụ ndị bụ ordinary governor, local government chairman, ị nwere ike ịbata be ya were glass lụọ ya. Ọ bụrụ a sign of humility, the symbol of dedication, determination, the sacrifices your people made for this nation and the future you fought And for. This house was not built even when I was in government. It was built after the war, 1970, 72. So it's a very significant matter that it gives me the courage and conviction that we have to come. I never really get, I've set a program to get an appointment with the Sultan of Sokoto, the Emir of Kano, because we feel that Nani need to emerge that force, because our conviction, ebe nwe etu anyị na-achịrị okwute kọwara anyị bụkwa ya ka anyị bịara. Anyị feel na our traditional and national ally na Nigeria bụ Hausa. And suddenly what happened happened, and then nyagba ọkụkọ gbasa ọkpesị, and ndị Yoruba incidentally tried to take over that prime position ndị Igbo na ndị Hausa nọ before were na-achị Nigeria. And then we are determined to rewrite that history, and to be able to do that, we need to hear from you, ka inye anyị direction, nye anyị ndụmọdụ, gwa anyị etu anyị si wee jee bụ ije okwu ya ịkpa anyị. Ọkwa ndị ọzọ dị ka ọ dị mma. O nwere ndị ọzọ enyi ya na-egbu atụrụ na-egbu ebu n'iwe. Etu o si egbu nọ, mana ka a ghara ịbụ nwanne jebe afọ, nwanne ejebe nkwọ. Ọ dịkwa aṅa unu kpọkọba onwe unu ọnụ, because tata ndị a bịakwute ndị ugwu, ọ abịa ka anyị na ụlọ dịzie mma, anyị wee wee nke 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 ahụ. Echi ndị ọzọ abịa, echi ndị ọzọ abịa, nke obidogokwa n'ala Igbo, obidogokwa. Yesterday I was to the phone for 30 minutes with the President General of Arewa Consultative Assembly, Consultative Forum. Audu Ogbeh. Mụ na ya kpara nọ and onwe ndị ọbịa, ndị maka onwe ndị isi Igbo bịa bịakwute ya na fama mgbe on the 5th of 6th of this month, ndị Igbo niile, eze Igbo n'ugwu Hausa, ndị eze Igbo niile nọ n'ugwu Hausa nwere nzukọ na Abuja. I sent an address to them, gwakwa ha okwu, wee gwa ha at least na strategy anyị bụkwa anyị na-achọ ka anyị na ndị adịkwa mma ọzọ, na ha ji ọnụọgụ na gị na ha dị n'otu, ị ma na gị na ha dị n'otu, na ọ bụ akwụkwọ ịdị n'otu. Gị na onye Yoruba nwere ike dị n'otu, unu na-eri nri, ọkụta anụ ụfọdụ tọgbọ na anụ, ma were aka tinye n'ọnụ ebe gị na ya na-eri nri. So na anyị ga-enwe otu ndị anyị na ha dị mma, anyị na ndị a dị mma, anyị na ndị a dị mma. Mana mgbe adịrị so unu gwa ndị Igbo nọ n'ugwu fatwazi and registration of voters, oge rukwa, onye ọbụla register ebe a na-anatara na presidential election, because onye Igbo candidate nwere ike win South East, win some states in the South West and so forth. Ọ bụrụ na o nwee 25% in 24 states of the federation, man president ihe nwere isi. So na ndị be anyị must quietly register in the north ebe ha nọ, ka adịkọ sure na onye Igbo ga-abụ candidate ga-enwe 25% vote at least in all 24. There are 17 states in the north plus Abuja Capital Territory. Ma nwesa nke ọzọ, unu ga-agwa ndị Igbo ha were kene nwayọọ mechitekene ọnụ ha na ihe onye Igbo ga-eme echi, ọ na-ekwu ya tata, o mezie ya echi, ọ bụrụ n'izu, ọ bụrụ na o mere ya na-asị ya kwasị ya ga-eme na mezie ya, ewere egwuwe egwu. Mana ife dike na-eme na adị ya n'obi, ife dike na-eme echi na adị ya n'obi. Dike bụ dike bụ ome ihe ọ ga-eme, ịfụzie na ome ihe anya. Hey, dike bụ nke aka bụ dike. Ma ọ bụrụ na dike asị echi chi echi mmegbu mmadụ 5, echi egbuo mmadụ 5 ise, nke o kwuru nya anya na mezere ọ nwakwara. That is not the thing. So ndị Igbo anyị mechigotere ọnụ, mana ndụmọdụ m ga-enye unu nwa na onwe unu bụ ka unu gafe make move to repair the bridges damaged, bridges of friendship and amity, ka unu aghara ịdị too many, aghara ịdị too many fronts. Ndị a na-agba, ndị a na-agba, bịa ọnụ omeme etu a, ndị ahụ na-ejekwa ewere unu gwuo egwu. Kama ọ dịkwa aṅa dị aṅa, ọ bụrụ be m a, kpọọ ndị dị taa, kpọọ ndị taa, ka m kpọọ unu niile, ka afụ n'ụlọ si kemgbe ejidegodila anụ egbe n'aka ka wee bejụọ na nwaanyị ọ ga-eli ya. Obere na-abụ ka o ji abụ ọ bụrụ na ebe president elu ama na ọmụ ka rụrụ ya, ama na n'aka nke ka o si appointment ka ya bụrụ ndị nke imegide ife niile efunarị. Mana e were jikọọ ọnụ wee approach ya, ndị anyị na ha na-eme ama na anyị dị serious and fa trust anyị, fa trust anyị. Never mind na enwere nwa fanatical, both religious fanatical fanatics and cultural fanatics. Enwere ebe ọ dị n'ebe ọbụla, ọ dị n'ebe ọbụla. So na-ekene ka m unu anaghị onye a ife m ga-ekwu bụ eje ana ụkwụ ama akpọ unu n'ije unu. Ise. Ajọ mmụọ ama akwụkwọ na ajọ mmadụ ama afọ unu. Ise. Ndị iro na-eche unu, unu ga-apụta gafere onye iro ahụ kwụrụ na-eche ihe ọ na-eche, unu na ga-ejecha ya ihe unu na-eje na-anara onwe unu. But working in unity and unison is the best weapon that we shall use. May God bless you all. Opurobios Igwe Ejenga. I must warmly appreciate you. I feel honored, and I can never thank you enough for your time, for your humility, for your dedication to the cause of mankind, and particularly Igbo nation. And if we're going to be a politician, ibi m obere for 30 years. Nothing that I'm Makija, not I'm only seven. And after I'm the governor, after I'm the president. I didn't matter what I'm as a president. I've been the national president for so many years. So I'm not is a post in Nigeria. And I'm because of na situation na I'm a very more situation na site na be anyị gawa emebụrụ mma ọka n'ebe adịrọ mma. Then ka anyị maa na Chineke onye nye aka ka kpokọta ya bụ kparị bụ nkata ka ọ wụọ ngịga. And then ndị be anyị si na ojiji je kọọlụ eze, ọ naba naba kọọlụ eze. I make only one promise na ị ga-ama etu anyị si je mara etu anyị si na ebe a kata abụrụgo na anyị anyị jee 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 nwee ka ọ dị anata gwa gị onwe ebe anyị jebe. Anyị ruo ebe ahụ, nwe ka o si ya ndị akpọ gị na phone sitekwa n'ebe anyị naba m Paul Okoye onye ọkụzụ ka mbụ asị nekwa ebe anyị jere nekwa n'etu anyị si nọdụ onwe eri ya atụnyere anyị tụnyere anyị onwe n'ebe ihe ya direct anyị anyị ya eje zi anyị anyị eje. Opurobios Igwe Ejenga.